Akwụkwọ n'ọgụgụ isi nke 27. Ha wee bịaruo nso, bụ ụmụ ndị inyom Zelofehad nwa Hefa nwa Giled nwa Makia nwa Manase, nke agbụrụ Manase nwa Josef. Ndị abụọ ahụ ụmụ ya ndị inyom, Mala na Noa na Hogla na Milka na Tịaza. Ha wee guzo n'ihu Moses na n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu ndị isi na nzukọ Izrel niile n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute, sị, Nna anyị nwụrụ n'ọzara, ma ya onwe ya adịghị n'etiti nzukọ ahụ ndị na-ezukọ imegide Jehova n'ime nzukọ Kora, ma n'ime mmehie nke aka ya ka ọ nwụrụ, ma ọ dịghị ụmụ ndị ikom o nwere. N'ihi gịnị ka a ga-agụpụ aha nna anyị n'etiti agbụrụ ya, n'ihi na o nweghị nwa nwoke? Nye anyị ihe onwunwe n'etiti ụmụnne nna anyị ndị ikom. Moses wee weta ikpe ha nso n'ihu Jehova. Jehova wee gwa Moses okwu sị, ọ bụ ihe ziri ezi ka ụmụ ndị inyom Zelofehad na-ekwu. Ị ghaghị inye ha ihe onwunwe nke ihe nketa n'etiti ụmụnne nna ha ndị ikom. Ị ga-emekwa ka ihe nketa nna ha gabigaruo ha aka. Ọ bụkwa ụmụ Izrel ka ị ga-agwa okwu sị, mgbe nwoke ga-anwụ ma o nweghị nwa nwoke, unu ga-emekwa ka ihe nketa ya gabigaruo nwa ya nwaanyị aka. Ma ọ bụrụ na o nweghị nwa nwaanyị, unu ga-enyekwa ụmụnne ya ndị ikom ihe nketa ya. Ma ọ bụrụ na o nweghị ụmụnne ndị ikom, unu ga-enyekwa ụmụnne nna ya ndị ikom ihe nketa ya. Ma ọ bụrụ na nna ya enweghị ụmụnne ndị ikom, unu ga-enyekwa onye ahụ ya nke dị ya nso site n'agbụrụ ihe nketa ya. Ọ ga-enwetakwa ya, ọ ga-abụkwara ụmụ Izrel kpuru ikpe, dịka Jehova nyere Moses iwu. Jehova wee sị Moses, rigo n'ugwu Abarim ka hụkwa ala ahụ nke m nyeworo ụmụ Izrel. Ma mgbe ị hụworo ya, a ga-achịkọtakwa gị na ụmụnna gị n'ala mmụọ, ọbụla gị onwe gị, dịka a chịkọtara Erọn bụ nwanne gị na ụmụnna ya. N'ihi na unu nupụrụ isi n'okwu ọnụ m n'ọzara Zin, n'iso okwu ahụ nke nzukọ Izrel bụ nke m gwara unu mee, ido m nsọ na mmiri ahụ n'anya ha. Mmiri ahụ bụ mmiri Meriba Kadesh n'ọzara Zin. Moses wee gwa Jehova okwu sị, ka Jehova bụ Chineke nke mmụọ anụ ahụ niile bụ mmadụ nwere, ya mee otu nwoke ka ọ bụrụ onye nlekọta nzukọ a, onye ga na-apụ apụ n'ihu ha, onye ga na-abakwa aba n'ihu ha, onye ga na-emekwa ka ha na-apụ apụ, onye ga na-emekwa ka ha na-aba aba, ka nzukọ Jehova wee ghara ịdị ka igwe ewu na atụrụ nke na-enweghị onye ọzụzụ. Jehova wee sị Moses, kuru n'onwe gị Joshua nwa Nun, bụ nwoke nke mmụọ m dị n'ime ya, bikwasị ya aka gị, guzokwa ya n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu nzukọ m niile, nye ya iwu n'anya ha. Ị ga-atụkwasịkwa ya ụfọdụ n'ime ebube gị, ka nzukọ niile nke ụmụ Izrel wee nụ. Ọ bụkwa n'ihu Elieza bụ onye nchụaja ka ị ga-eguzo. Onye ga-ajụrụ ya ase n'ikpe ihe ahụ n'ihu Jehova. N'okwu ọnụ ya ka a ga na-apụ apụ, ọ bụkwa n'okwu ọnụ ya ka ha ga na-aba aba. Ya onwe ya na ụmụ Izrel niile tinyere ya bụ nzukọ m niile. Moses wee mee dịka Jehova nyere ya n'iwu. O wee kuru Joshua guzo ya n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu nzukọ Izrel niile. O wee bikwasị ya aka ya abụọ, nyekwa ya iwu dịka Jehova kwuru n'aka Moses.